Yes, I like this comment. I like this comment. Eji m nnọọ nwayọ nwayọ na-epi comment na-eme eke were na-eme vidio because since m post nwanne m nwoke a abịabe m online since asị m nnọọ ka m fụsịa comment onye ọbụla drop and again ndị be ndị Enugu ukwu si m wepụ the video ewepụgo m the video so wee na-epikzi comment okwu ndị mmadụ wee were ka m wee mee vidio ka m wee nwee ike ka e wee tikwa that's ka ụfọdụ wee ghọtakwa ife ụfọdụ kwuru na atụmatụ ka e wee na-enwetagasịkwa atụmatụ n'ihe gbasara ife mere nwanne anyị nwoke a ka e wee marụkwa opinion ndị mmadụ gasị mara ebe ya esi wee ebe anyị na-arụtụgasị aka ịghọtago. So I like in comment ya because onye asị he should sue them to court. Kịtazi ndị Enugu ukwu it's up to you guys na ka ejezie mara ihe ya emezi sue ndị a unu nụrụ ihe onye a kwuru ebe a si sue fa to court because nwanne anyị nwoke enwere ife na-eme. Agwa m unu na onye a bụ ezigbote nwanne m ọsọ no abụ nwa dị anyị na befa abụ nwa dị anyị na Enugu ukwu ịghọtago. So na nje wee mee ife onyonyo bụ ka ndị mmadụ wee chọpụta ife na-eme na ụdịrị ife dị otu a nwa mee ka ndị mmadụ makwa ife ya eme onwe fa ka ama na ịdị ihe dị otu a na-eme kedu ka anyị esipụta wee gbaa nwoke ọgwụ tiata kọnzọtụrụ ndị befa tiata ajụrụ anybody were ọgwụ gbaa nwoke a just like that. So unu pụta kịta ka eje sue fa na to court aka anyị si na like comment onye a na ọ bụrụ sọsọ ịpụta sị marazon wepụ vidio marazon wepụ vidio marazon wepụ vidio na akara mgbasa ozi gị wepụ vidio na akara mgbasa ozi gị awepụgo m vidio na akara mgbasa ozi m beti vidio balụ n'ifo vidio balụ n'ifo that's vidio balụ n'efere mba ụwa abago n'efere mba ụwa ndị jisi vidio dịzi too much ọ dị ọzọ na akara mgbasa ozi ma so kịta ewepụgo m ya na akara mgbasa ozi m now ọ bụla ya solve the problem ka m wepụrụ na akara mgbasa ozi m ọ solve the problem. This guy bụ my brother bụkwara my friend ọ na-confide on me always ọ na-abịakarị na to my side. Kịta now vidio ya dị ọzọ na-efere akara mgbasa ozi m now kedu ihe unu chezi maka ihe a na-eme si jee ka eje kpọpụ ndị a megbalị ọgwụ atụ court gwafana nwe ife na-eme nwoke a ka agwafana nwere ife na-eme nwoke a ngwa pụtazia nke eje court ndị Enugu ukwu pụtazia ka ejebe n court ka eje gwafa kedu ife mere ha ji gbaa nwoke ọgwụ a. Onye a bụ my friend ọbịa anyị na-ama njakịrị na-amụ amụ mbịakwa na ọbịa na nke m ọmụchalị amụ dịkwa happy wee naba ofu nwanne ya nwaanyị ya na ya na-asụ ofu asụ nwee ike ịnụ ya na-akụfa ma njakịrị o chefuo onye na-eme mme ya ọla dị yala okwu yali ọnụ nye nke nji anyị likọrịtasịa the other time ọbịa anyị nọ lisie nri together ọ naba. All my friend bịkwara my brother ịghọtago. So unu bụ ndị Enugu ukwu na-esi ọnwụ if marazon wepụ vidio na akara mgbasa ozi wepụ vidio na akara mgbasa ozi then after that kedu ife ọzọ ke the next step. Ụfọdụ si na ọka esendị ya ka ọ naba Naijiria ka o jee ekpere onye ekpere ka ya na-akpa ya ekpere nwoke ma sị na Ebuka Obi who Ebuka Obi help unu asịkwa na masị sịkwa agịshị Ebuka Obi o hepụrụ onwe ya o hepụgokwa onwe ya Ebuka Obi o hepụgo onwe n'ihe na-eme ọ nọ ebe a na-achụso ego ọ nọrọ ebe ahụ at that age ọ nụbere nwaanyị si na ya bụ virgin ọ bụ virgin na age ọnụ unu ekwukwana ka nkwuo onye na-agbasara ọrụ m ọ bụ virgin na age ahụ ọnụ na-asị eli si kedu onye Ebuka Obi hepụ majik ya unu na-eme na Naijiria si na a na-eje ụka majik unu na-eme na Naijiria si na a na-akụ ka si jewe Ebuka Obi si jewe ebe nwa si jewe ebe nwa si jewe ebe si jewe ebe nwa si jewe TB Joshua fafafafao Chineke nna ịnọgodo n'ime ụlọ kpọkuo oku ya za ya ekpere ọ bụrụ ma ichekwu na n'ụlọ Ebuka Obi ya unu asịkwa na masị like ya unu change the story to another thing. It's up to you guys. I don't care. I don't send a dime for all of you. Si jee ka amaka ezigbo ọgwụ levice ọgwụ ya ka m the thing down ka the man dịkwa ka ọ dị a na-aka akụ Ebuka Obi ọ bụ Chukwu ka m kwụsị ife onyonyo ebe a bifo na-asịkwa na marazon na-asịkwa unu
achọrọkwa m okwu si bịa ka eje kpọpụ ndị a na kọt biko nụ